lebara anya na ihe a na-akpọgasị agwa dị iche iche. Ya bụ ịchọọ isu Igbo isuluo ya n'isi. Ngwanegodo anyị na ọmarịcha okooko anyị ji n'aka. Kedu ihe nke na-acha? Nke a na-acha ọbara ọbara ma ọ bụ uhie. Kedu ihe ebe a na-acha? Ebe a na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Kedu maka nke a? Nke a na-acha uhie ọcha. This is color pink. Ọ na-acha uhie ọcha. N'elu nke a, n'elu ọmalịcha okooko a, kedu ihe ebe a na-acha? Nke a na-acha ugo. Ọ na-acha ugo. Ndị ahụ anyị mụtara ugbu a ka anyị mụkene nsupe ha. Okwu ahụ bụ agwa. Nkebi n'one ka ọ dị? Agwa. Ka anyị kọọ ya ọzọ. Agwa. Nkebi one ka ọ dị? Ọ dị nkebi abụọ. Agwa. Ya ị chọrọ isupe agwa, isupe nkebi nke mbụ, isupe nkebi nke abụọ. O nyere gị aka n'isupe ya obere obere. Gwa. Ka anyị supezie gwa. Gwee a. Maka anyị supeluo ya n'isi. Gwee a. Agwa. Kedu maka ndụ ndụ? Ka anyị supe ndụ. Ndụ. Nkebi n'one ka ọ nwere? Ndụ. Maka anyị supe ya. Supezie do. D-O. Ngwa bido n'isi supe ya ọzọ. D-O. Ndụ. Kedu maka uhie? Uhie o nwere nkebi one? Nkebi abụọ. Ka anyị kụọ ya akụọ. Uhie. Uhie. Ka anyị supe ya nke mbụ u. Nke na-esote ya he. E. Hie. Ka anyị supeluzie ya n'isi. Uhie. Uhie. Ọ bụghị sọsọ ịmụta okwu ndị a ka esi akpọpụta ha, mụtakwazịa ka esi ede ha ede. Igbo amaka asụsụ ala nna m, aga m asụkwa Igbo. Maka ọ dịkwa na klaasị ọzọ anyị ga-eme Igbo.